Ogni kiji buranyu. Keriviji buranyu. Kenke banyu. Keriviji we nyanya ngini begelia. We saw all for now. Ken rembu. Chalo kangbe. Ojubu chalo kangbe. No ifo ne. Ah. So to kwa gemma. Every the kisha ona pesa ngwa afia. Hazu nwe kpongo. Ona pesa ngwa afia. Nne. Ke kono di ndumodu dokin yeru na ebute nsogbu ebe. Oko maka na ofu mu na cat case ya mbara ya prepare. Maka na mfuge na cat case. Muna alan nap. Oh, okay, can see fuge na cat case. Kelika gani asi we no how were you standing with the cat case? You can imagine the cat case holding her waist and they were very close to each other. Ge boy sarage. Ha? O boy sarage. Mampuru ge te ge kweti ihe ngwara ge. Gị ka ị gwara m ihe ọwụ isi m ga-ekwete. Ichefuole na mụ bụ nwa onye a na-akpọ o soja. Ofu nwoke gụrụ akwụkwọ n'obodo a. Ichefugo. Where are your manners? Ngewa, ida kere mmadụ. So don't you know how to greet? Imara ekene mmadụ ekene. O soja. Onke. Onye ekele no. Kele o soja. Oh. O soja. Ekene amaro never na super. That is what will Emeka do for you? Emeka, I am asking you. Also, then why are you here? Also, Actually, I am old soldier. Peacekeeping. Military Zone Area Division 2. Colonel, Lieutenant, and of course, Chief of Staff of the Federal Republic. I am the only man who has... Excuse me! I am pissed off with this your military dogma. Did I make myself clear? Please. Our discussion continues tomorrow from where we stopped. Hey you! Don't you talk! Don't you talk! Shut up! Bloody civilian! Isi Kote Boba, aye. Yo kokoko, aye. I don't know about any I penny name. Aye. Okenye arụrụ ana na nwanyi unu. Aye. Nne na ta. Mama otu mesi meyi a, mama otu mesi meyi ihe gbasara nwa na bụ uche. Nwa na etu mezi nwa. Iba yin ki mezu. Nje mewo ga
Amakinekwa aka. Amakinekwa ka ebisi pụta kịta ka onye kpọrọ gị n'ọgbakọ amụ na ya nọ na onye kpọrọ gị ichefugo na ị napịrị m inweta ihe m kwesịrị inweta ihe dị m mma n'obi ebe ebe a na-abịa ikpe m aka maka ihe mere mbọsị gara aga gbasara na Oluchi nke na-eme ụbọchị taa Emeka nne ka ngwa gị ebumnobi m abụrụkwana ka Oluchi hapụ gị mbọsị wepụ kama na ọka onwe ike ịga ozi ahịa ya gee m ntị nke ị na-ekwe agbasahụ m ịghọtara nke ị na-ekwe agbasahụ m ofu ihe ị kwesịrị imenwu na ị ga-ejekpa ụtọ Oluchi otu isi mee ya agbanaghara m ya hụ ya ifekwu ga mbọsị mma afụ ya n'ụlọ anyị site ibe ime ihe onyonyo ife mmemme gị nwoke m si ebe a pụọ ka anyị kpachapụ ihe anyị na-agba nsị gị si ebe a pụọ ozugbo imecha enweta m ihe m kwesịrị inweta bịa ebe a na-akọgheri anụ ọfụ abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri ndị ụka nna ha sịrị nwaanyị ụmụ gbara nwaanyị ji esi nri ọla ana m ego otu obi dị papa Kí na-akụja onwe kọsịdị onye na-akụja gwa ma bụrụ onwe ji gwa papa na-akụja baba afọ nke na ịkụchara maka nke a bụrụ ọmụ ihe chọrọ ịgwa ngwa m kwa akụja ma akụja ihe nkwu a ekwu bụ ịma abụ m ofu nwa gị omeka nna obi dike onwe ka o si dị kịta ịgwa m n'oge ka ụmụ nwaanyị obodo a mere gị obi dike afọ nara na awụ gị ụmụ nwaanyị ole obodo ụmụ nwaanyị nna gị na-alụ alụ ka ị na-akpụ ụmụ nwaanyị obodo baba apụga maka ndị na-alụ na ndị gị na-alụ ife m na-ekwu bụ ka ịgwa m n'oge kịta tupu emechie m anya mmeghapụ ya isi nga zuzu pụọ ọ bụrụ ozi na-abịagakarị nchọnchọ nara nchọrọ m ego ka zuzu pụ ibo akwụkwọ mma na-ekwu ọmụ ya obi dike m efe ihe ayọkwa baba ya ayọkwa yọọ ozu nwụrụ anwụ mụrụ ihe dị mma abụghị ebe nna m ego nchọnchọ mere m ayọ ete na nwa m eze m mara awa ada agba ọsọ ihe achụghị ya ọchụghị ya obodo ahịa na-achọzi igbu m egbu emere ihe iji eme mmụọ mmadụ ka suo m atịkpara ahụ ihe ọbụla m kotara akarịa m ihe ọbụla m kotara achọrọ m ịkarị ihe ọbụla m kotara n'obodo a ihe ọbụla m mere mmadụ ama mepe ọnụ kwuo okwu ọgwụla mmadụ ka awụrụ wetala ozu oke atịkpagbu oke ọgwụ ọkwa ya nsogbu adịla anọgọ m ihe ji wee bịa ọ bụ ya mmadụ ka ife mere bụ na ọkara dị nse ife bụ ndụ ọ bụrụ ọnwụ ife abụkwa n'udo mana ife abụọ bụ egbu m ya megịnị bụ onwe ya nnukwu atịkpa nna gị mụ gị nne gị wee gbaa aka ebe ya bụ ife a ụtụtụ ọbụla tupu ị hapụbe gị pụwa ama ihe ya n'isi gị igboro asaa ọgwụ ana m akọ ogologo akụkọ ogidi adịghị akọ ogologo akụkọ mmadụ nwe ha n'isi ugboro asaa igboro ịsaa okwu agwụ ọbịa ka eji nwayọ okwu akarịa m okwu nketara ịkarịla okwu ịkọtara ịkarịga okwu ịkọtara ọkwa ịma na ọyị na gị bidoro ụwa mbụ anyị apụtakwa ụwa ọzọ wee yeba ogidi adịghị akọ ogologo akụkọ mmadụ n'obodo a anyị nwere nwe ha n'isi ugboro asaa isi n'iru olekwanụ bụ otu gị ka ọ bụ ihe eme na ịsụrụ ya n'oyibo mata na isi kote bụ na ọ ga-agba ya agba. Hey, madam, what is wrong with your daughter? Definitely, nwa.
nnukwu ya na-aza aza, ọ na-anyụ anyụ na-agbọ agbọ. When did it start? Madam, this water is from River Tigris and Euphrates in Israel. The first thing is for me to cool her temperature before I know what to do. So, this is the first stage. Understand what I'm saying? After cooling the temperature, then I'll know what to do. The type of drugs I'm going to administer to her. Madam, you are in the right place. You are an easy baby. You never go. You get you not in your Caribbean. You know go. I've had you now. I've had you. That is why I said I will give you some drugs that is going to make you feel all right. Madam, you see these drugs? These two drugs. You are going to give these drugs to this little girl according to my prescriptions, and the dosage must be taken once. If she doesn't swallow medicine very well, you put it inside fufu. You put it inside fufu. Let her swallow it very well. But before lest I forget, before you give her these drugs, make sure she feeds very well. Only madam. That is what I want. Before she takes these drugs, because they're very, very powerful, she has to take enough food to sustain the power of the drugs. Did I make myself clear? So that's it. So that's it. Ego gebo 200 naira. That is ufa ego. Hey! Why are you exclaiming? I didn't think I'm going back. Doctor, we can't get one way to drag. Yes, we make it. Madam, can you help me? Tell Kangwani. Obo ni jiri ego teta. Na ihe na gwani. You go and check the prices of coffin. Prices in Igbozu. You check the prices of Igbozu. When it is ready, you come and pay for the medicine. Doctor, I put a one back and quack but those more can back onion back a war on one. Open the phone, Mamji. Madam, listen. He had a woman. You may keep 200 naira. He will zop tanduma. Manager is Mama doctor. It was a Mama lawyer. But I worked at 200 naira as zop tanduma. I give you a very superlative medicine. Do you know that I am the only doctor home and abroad? Do you understand me? Do you know why the white people kidnapped me? They kidnapped me because I know what they don't know. Excuse me, do you know the full meaning of Dumpero Sumpero? That is mini drawn juju. That is what we are trying to do here now. So bad. Hey, now you are talking. Now you've said something. Understand what I'm saying? Then make sure it should be tomorrow. Make sure you administer these drugs as I have instructed you. Make sure no reading you. Make sure she fits very well. So bad. Madoka, legodo nwa m na-agba agba n'anyụ anyụ kwa ya na-aza aza. Gịnị ka ị chọrọ ka m mee? Madoka, ihe mana ị ga-eme? Ihe gwana ị chọrọ ka m kpọọ m okele kpọọ. Nye m ego ka m kpọrọ nwa m jee ụlọ ọgwụ. Ego ole? Akpa ego. Akpa ego. Ebe ka m esi nweta akpa ego?
Madoka, ị na-ajụ m ka ị na-ajụ onwe gị. Gụwa ka m na-ajụ. Madoka, ị na-ajụ m ka ị na-ajụ onwe gị. Gụwa ka m na-ajụ, ebe ka m mejọ ohi. Madoka, ị marọ mgbe ị na-agba m elu ka mkpe ị na-agba nnekwu nkwuru nke a n'aka bụrụ nke a n'afọ. Madoka, ọkwa ịma na ụmụ nwaanyị gị n'aka otu a. Ụmụ ajadu nwaanyị niile ịdọbe ha. Ụmụ agbọghọbịa niile na-atụ ime n'obodo a ndị gburu di ha egbu. Ọkwa ihe na-efe iyi ọ dị ka gị na Chukwu anabasa oche a ga-eyipụ gị ọmụ meji ebuchi m ọ gị kere m ọ bụla m inyere gị kwuo gụkọsị gụkọ nke resika anyị gụtara ego ọsọkwa gị asọla gị ọsọ gị asọla gị n'elu ka esi eji eme m n'obodo maka mmadụ ka Look at one mother, you are never. Oh, mother, you like a bride. You put over your parents, your man, your color, Yankee, a color, about the wedding. I am Madoka. I think you need to book me about what you could work. Enweghị nwere ikwu gị ikwu ya ọsịsọ achọ ka mma mmụọ mpa m hụ m ebe a na Oluchi ọkụ ịma Emeka nwa soja ama m ya ele ihe gbasara anyị enweghị mere o nwere ihe mere mana Oluchi Emeka nwa soja chọ ka gị na-eyiba ọ fụ gị n'anya ọmụọ ka ị na-agwa ka enwere onye ọzọ ị na-agwa ahụ m na Emeka enyere gị aka azụ si gị na gị bịa kpọta m ya ga ugwu m na-akwanyere gị o mechaa gị ihe na mgbede a maka ịkpọpụta mebe a na-ekwugheri ihe niile ekwugheri eche m na enwere ezigbo okwu iji Oluchi chere ọkwa ịma Emeka nwa soja na-agwa gị Emeka enwe m ike ife ọma na-abịara gị nkwụsị ya ofekwana ife ọma na-abịara gị mma anabata ya ọfụma were enye gị Emeka nwa soja na-agwakwana gị Emeka ịma na ụmụ agbọghọ obodo a niile na-achọ Emeka ajụ ozi nke nwe Emeka fụ n'anya ị na-eme na anụwa anụla m dịka i kwuru ụmụ agbọghọ niile nọ n'obodo ka isi wee kwu iwe ewela gị ị ga-aga agwa ya si ya na-ekwe ha ahụkwana nwa bịa ebe ọzọ si na-eme gị na ị na-akpọ m si ya na-ekwe ha m awụ m Oluchi alawago Oluchi bịa Oluchi kweta n'ihe m gwa gị ka ime nwatakịrị ya ji eme na anụwa Alinze mma achọkwana ihe m na-eme maka ka m chọrọ ide na-ene n'ihe onyonyo na nke Emeka ọ bụrụ mgbe ndị nne n'ihe onyonyo Emeka na-akpalị m na-atụkwa Oluchi ka ebe ụmụazị anọdụ Nneka Dozie Akudo get me that bread nya isoloba na oyibo ma ba no na akwa maka ọnọdụkwa so wodu na asị na nne emezika njikwana nke na-afụ ka Nneka ozugbo unu bata ije ọ pụkwara apụ kịta Dozie kwekwa ka ime wetin dey talk I don't understand though. And you know say them is village people. Will you go inside? Biko ọ jọgburu onwe ya na ụmụaka a mara asụ asụsụ anyị cha nne anyị ga-abịa aka ya na-eme na na-apụta uwe bụ na bada asụ asụsụ anyị cha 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 akwa maka na ọkwa nọọsụ ada nwaanyị ịsụọ ọnụ mana ọ sụkwaziere gị ọ jọgburu n'onwe ya ọlụdụkwa ọkwa gị ka mma ajụ maka na anyị bụ nne ka ọ dị mkpa ime ka ụmụaka anyị mata asụsụ anyị nke dịzi nke a anyị agbakwa mbọ na-agba ezigbo mbọ bụ na banụ asụsụ anyị ọjọka jọgburu onwe ya kwasị oyibo ba na-atarapụ ama m na asụsụ ọzọ ya asụwụ Yoruba
ọ rapụzie asụsụ anyị sọwa Yoruba sụwa oyibo mbanụ ọkwa gị ka m ma atọ ụta biko ekwetara were ọnwa Igbo n'ọkwa n'ebe anyị nọ ga-agba mbọ ndị mmadụ nọ nsogbu adụ mma isi gị bụ anyị na kpọ soja na-eje nwoke isi Kote bụ ọgba ihe okokoko nkịta na-abịa ka m fụ nwa okorobịa n'ụzọ ma ọ na-apụ alakwa gịnị ọ na-akpọ m ekwere maazị ya o wee jide m tụwe m ife dọka m akwa gbaa m ọtọ ọ site n'aka nke Chukwu ka m ji bịa ebe a kịta Asam. ebe ahụ ka anyị na-aga ka anwụnta na-afịrị ọnụ ebe a esi nna What about your brother, Onyabo? Onyabo. Wait, I should go. Onyabo. And there is one impression I want to correct. The tone marking is not there. It's not Onyabo. It's Onyabo. Shut up, will you? Be civil. You are laughing over your own calamity, Onyechi. I am sorely disappointed in you. Papa, can you You can't even understand simple English language that your friend was speaking to me a couple of minutes ago. Right, left, right, forward, march. Let's go. About 10, attention. Oh, is that how to greet a retired old soldier of the Federal Republic? Now get on your knees or give me a befitting salute. God, take this thing away from here. abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi Kote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuul ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi Kote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi Kote bụ na ọ ga-agba ya agba isi Kote bụ ọgba isi Kote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ